na nwunye na-esi ibongi na ya nọ n'enu fon wee ring ya. Ma nwunye o kwesịrị ipiki fon afọ. Maka na ihe anụnwa na-eselu ha okwu. Na onwe bosi ya nọ n'enu nwunye fon wee ring ya wee piki fon. Na sinsi afọ na ya mara anya ji afụta nwaanyị a. Na uche ebudu uche adọrọzi n'ife ya na-eme na ajọsọ na-agba egwu asọsịa. Na sinsi afọ na ilikwu nyawu ibonga ada agụsịa. In fact, na maro ka si eche. This guy was n'ife na-ewu iwu bụ na ọkala ichelu fasisi dị ibongi ọkpọchigo onye afọ azụ. Ndị achọrọ ime ụdị emergency ọ bụ ịghọta na anọlụ n'enu nwunye na o nwere right na o kwesịrị ipiki phone no matter what. Mana ya chọka amalụ ma ọsọsọ nya nwa na-efil otu. Akwa ịghọtago. Ma nya nwa ọ na-ekwesịkwa ipiki phone ma ya na nwunye nọ ịghọtago. So nwanne m, ọ dị right pati na gị onye gị na ya na-abọ nọ ipiki call mgbe unu na-ese tuwe mgbe unu na-adọlụ deten ka ọ na-ọdụrụ right gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke a aka iji ma ife ọ ga-eme. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.